Anyị ga-enwe ndidi, biko chela oge Chukwu kwadebelu. N'oge chi ka mma mee, okwe ma n'oge Chukwu ka mma. Ọbịa, nwee ndidi, biko chela oge Chukwu kwadebelu. N'oge chi ka mma mee, ọgbọghọbịa, n'oge Chukwu ka mma. Okorobịa, nwee ndidi, biko chela oge Chukwu kwadebelu. N'oge chi ka mma mee, okorobịa, n'oge Chukwu ka mma. Nsọ, ụlọ bụ gịnị ka mmadụ ga-eme? Mmadụ ga-enwe ndidi. Enwe ndidi, enwe chela oge Chukwu kwadebelu. Mana bụ gịnị ka agbọghọ ga-eme? Agbọghọbịa ga-ewelu. O welu ndidi, o wee chela oge Chukwu kwadebelu. Mana bụ gịnị ka okolo ga-eme? Okolobịa ga-ewelu. O welu ndidi, o wee chela akala aka ya. Owite na-asa, ịmara kilikili na-ata. Owite na-asa, mana anyị ga-echela oge Chukwu kwadebelu. Ala omechalụ n'ụma chekpegide n'ụwa, omechalụ n'ụma chekpegide n'ụwa, ana m arịọ, biko, na-asịkwa m onye ụta atakwana ya. Unu mara ahụ na-egbu onye nụ n'elu ụwa, ọgwụ na-egbu onye nụ n'elu ụwa, emesie na-ezopụ isi ga-achalili ya ba. Ba, mana bụ gịnị ka mmadụ ga-eme? Mmadụ ga-echela oge Chukwu kwadebelu. Mana bụ gịnị ka agbọghọ ga-eme? Agbọghọbịa ga-ewelu. O welu ndidi, o wee chela oge Chukwu kwadebelu. Mana bụ gịnị ka okolo ga-eme? Okolobịa ga-ewelu. O welu ndidi, o wee chọba akara aka ya. Ịma na onye ọbụla chela ọlụ oyibo chebelu ka o wee chụọ aka ya nọ, maka na mmadụ ga-achọ akara aka ya. Ifula agbọghọbịa pụrụ ọlụ oyibo chebelu ka o wee chụọ aka ya nọ, maka na agbọghọ ga-achọ akara aka ya. Ịma na okolobịa pụrụ ọlụ oyibo chebelu ka o wee chụọ aka ya nọ, maka na okolo ga-achọ akara aka ya. Ọ na-abụ gịnị ka okolo ga-eme? Okolobịa ga-ewelu ndidi. O welu ndidi, o wee chọrọ akara aka ya, maka na ite na-asa, ịma na kilikili na-ata. Nnukwu ite na-asa, mana anyị ga-echela oge Chukwu kwadebelu. Okorobịa sese n'ụlọ oyibo nata n'ime obodo ma nwere ego n'elu ụwa, eziokwu, alụ ga-emekwa n'ụdị bụ okorobịa, maka na abata n'ime obodo gaghị enwe ọnụ chacha. Elu elu ụmụnna, ọ gaghị etinye ọnụ n'okwu. Apụta n'ọgbọ na ọ gaghị enwe ọnụ chacha. Obodo bịasị ka tụwalụ, ọ gaghị etinye ọnụ n'okwu. Mana bụ gịnị kpatara? Ọ bụ maka na okolokara chụ akala aka ya, maka na ụfọdụ ndị mmadụ si n'ụbọchị ego na-ekwu, maka na ụfọdụ ndị mmadụ si n'ụbọchị ego na-achị. Ma bụkwa ya bụ ife kpatakwalụ na ụfọdụ ji ego nuka ajọ okwu n'obodo. Ọ bụ okorobịa bụ ikwu okwu pasenta mechie ego ọnụ, ịmara na ịbụ aka ogoli. Anyị malụ na ụlọ esigo mba were natasị ya. Anyị gwalụ ndị nche obodo ka fa kpachapụrụ gị anya ọgba n'obodo. Onye nwe ewu n'obodo ebikọ ya ma ihe ewu ọgbụli na ọkọta karịa ụmụaka ogori esigo mba were natasị ya. Nekwanụ ụnụ afụgo ka ụfọdụ ji ego nuka ajọ okwu n'obodo, maka na ụfọdụ ndị mmadụ bụkwanụ dị ntụbido nchọ si ebe a na-alụ n'ime obodo bụ onye ha gburu ebuka, onye ha nwụrụ ofe mesie na ife ma gbara gị ya n'ụsọ. Ọ bụ na achakampe afara bụ ndị ntụbido nchọ ndị achakampe. Eziokwu na ọnwụ ka esi ama afa n'ime obodo ndị achakampe. Nke mbụ na ha na-ekonuga ajọ okwu n'ọra. Ndị achakampe uwe ndị eri ha eburu mba n'aka garịghị n'ụzọ. Ndị achakampe n'ọba achakampe riri mana ife na-ekwu ugbo. Kpakpando, ihe ndị Igbo.